mgbede ọma nọ asị nkachi tata bụ afọ ka ọ fọtara anyị ihe ọma. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. Asị nke ọmaka merụ nwoke merụ nwaanyị. Abụ m onye nchụaja bụrụ dibịa. Abụ m nnukwu onye nchụaja na onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe mbịa ka nkọwa n'ụbọchị tata bụ ụfọdụ ihe na ndị mmadụ na-abịa ajụ m na ajụjụ na WhatsApp. Ha na-abịa ajụ m nnukwu onye nchụaja dịka ịbụ iso na ụmụ Adama ndị na-akpụ alụ. Kọwagoro anyị ihe bụ alụ. So ihe m bịara ịkọwa n'ụbọchị tata bụ gịnị bụ alụ, kedu ihe alụ na-eweta. Ka nkọwalụ ihe bụ alụ maka ụfọdụ na-agha eme a na-ajụ gịnị bụ alụ. Nke bụ eziokwu bụ ọ bụrụ dibịa niile na-agba afa miri emi ịchọpụta alụ. Nke a bụ ofu. Nke abụọ, o nwere alụ ụfọdụ a na-awụ emechaa ụfọdụ ama apụta n'afa. Yes, n'ọgụ nwa bụ onye lụmere nya bụ alụ ga-eji ọnụ gị kwupụta n'imekwara alụ dị etu a ka e wee ụchapụ nya bụ alụ cleansia gị. Biko nụ ndị Igbo, permit me to mix it with English but because o nwere ụfọdụ ihe ndị mmadụ na-abịa na my YouTube channel na-ekwu. O nwere ụfọdụ ndị ụmụ ha ndị Igbo mana amụrụ ha na mba ofesi. Ụfọdụ ụgwa ndị amụrụ n'ala anyị mana ha dị ana Igbo, ha dị anụsi Igbo ike. Mana mgbe ị bịa na-eme isi tinye etu a, o mee ka ụfọdụ ha na-esonye. Ụfọdụ ụgwa ndị abụrụ ndị Igbo mana ihe ọdịnala ndị Igbo na-amasị ha, ha na-esonyekwa na YouTube channel m. So ụfọdụ n'ime ha na-achọkwa ka a na-eme isi ka ha nwee ike wee na-aṅụtatụ idea ife a na-ekwu. So maka ihe onye abatara mmeji na ihe gbasara this topic dị very important to mix it. What is abomination? In Igbo language we call it alụ. Alụ is when you took somebody's life. Alụ nwere grade by grade. Ihe ndị ụka kpọrọ nnukwu njọ, obere njọ, capital sin and minor sin. Now, murder, committing murder, killing your fellow human being is of the higher commitment. Now, mgbe ochie o nwere ihe a na-akpọ mmadụ ịgba ọsọ ọchụ. O nwere ndị ga-do na-enwe misunderstanding ma ọ bụ na-azọ ihe nke a ma ọ bụ nke ọzọ wee gbuo mmadụ. Ha na-agba ọsọ ọchụ maka na ha ma na anaghị abịa ọbọ. Therefore, ha abịago cheke the implication and the punishment ga-eso nya bụ alụ anwụ emelụ. That no ga-adị very severe to cleanse. Some of them will decide to run away from that land. You got it? Now, ihe o ji adị very severe, let me give you an example. O nwere onye ị ga-egbuo onye nke ya. Ọ bụrụ na that particular person bụ onye ha gọrọ mmụọ, that is the person, a deity is following the person. Believe in me, you will get war. Because those deities that is following the person definitely will come for war. O nwere some families, o nwere ike onye igburu abụrụ onye agọrọ mmụọ ma ọ bụ onye nwere so many ezumezu mmụọ na-eso, ma ọ igbuo ezigbote onye siri ike n'ọdịnala Igbo. Ụmụ mmụọ na-eso, mmụọ niile asụ enu ga-abịa ọgụ. Ọgụ ya na-adị ekwe ọnụnụ, ọ na-adị very severe. E nwere ike ije na be dibịa mgbe elesiara ihe a ga-eji were gba ọsọ. O nwere ụfọdụ alụ ọ na-abụ mmadụ mee ihe eji akpọ alụ niile abụrụ ofu. Ka ngosicha ụfọdụ alụ, nwere ụfọdụ alụ mmadụ ije ke ime bụ alụ ka ọ bụ. N'ala Igbo mgbe gboo, ije ke ime a na-eji aha onye a wee na-agụ egwu before ndị ụka ọbịa abịazie wee gwa ndị mmadụ
na onye kere ime nwere ike ijekwa fada sị fada na emere m abọshọn, fada sị ngwa kpee ekere mmadụ nna n'eluigwe na-ege ya na gị gabazie. Mana mgbe gburugburu ọ dịrị etu a. Ịmakwa na mgbe gburugburu na mmadụ dị na-enwe nne n'ọba alụ, ịdị na relative n'ọba alụ. Ịmakwa na ịdị na ya step mother when your father is still alive, ịmakwa n'ọba alụ. Ịmakwa na ọ bụrụ na ịfụ nwaanyị nọ na di jekwu nwaanyị nọ na di je dị na ịmakwa na imere alụ. O nwere so many alụ, ma ọ bụ na ijere ihe a na je kpụrụ atụrụ mmadụ wite ata agwaghị onye anwa alụ ka imelụ, a na-akpụ ya akpụ. Mana ụfọdụ ndị mmadụ kịta emechago ụmụ ihe ndị a niile, ihe ndị niile ha ngụsịrị amenimo mesịa ya chefuo. O nwere ike ichefuo ya, mana ihe ka na-ebenụ alụ sonya bụ ihe, because alụ ọ bụla ị nwere imelụ na-ebute negative energy around you. Let me give you an example. Etu a mbụ onye ọdịnala bụrụ nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. E nwere ihe ndị nna asọ. Ofu ihe ndị mma amara ga-atụ relate na ihe anyị na-ekuzi tata bụ tupu a nnọkịta enwere m ike ịdị na nwunye mmadụ. Ọsọkwu ya bụ na nwaanyị ahụ Queen Elizabeth, ọsọkwu ya bụ na nwaanyị ahụ na ọ ga-enye m ụwa niile, si ebe a nke odu niile dị n'ụwa na ọ ga-enye m ya. Ọ bụrụ maka na nna asọ nsọ ana na mbụ dibịa abụrụ sọ na mbụ sọ dibịa, abụ dibịa ọdịnala, bụrụ nnukwu onye nchụaja n'ọdịnala Igbo. O nwere ndị ọ bụrụ onye gbawa afa ọ bụrụ dibịa ọdịnala. O nwere ndị na-eji ebute ike mbute, o nwere ike ebute ike ndị India, bute ike dị foreign powers dị iche iche wee na-afụ ụzọ, ma ọ wụrụ ya mosu wee na-afụ ụzọ. Onye dị etu a abụrụ dibịa ọdịnala. Onye dị etu a nwere ike na-alụ ọlụ na ya na-alụkwa dibịa n'ụdị nke ya. O nwere ike ịdị na nwunye mmadụ, o nwere ike ịdị na nwaanyị nwunye mmadụ bịakwutere ka ọ lụọ ọrụ ya ọlụ. Onye dị etu a ada asọ nsọ, mana ezigbo onye ọdịnala na ụdị nna alụ enwere ike ịdị na nwunye mmadụ. So ịmara ihe bụrụ nwoke gbara nwunye mmadụ ọsọ, eji ya apịa mmadụ azụ. Efuru ọzọ ụmụ nwaanyị ajadu, efuru ọzọ single mothers, efuru ọzọ divorcee, efuru ọzọ nwa agbọghọbịa nọ nwunye mmadụ. Nke ahụ nwunye na mmadụ di ebi ya bụ gị na-emechu ọ nakwajesi elu di nne efuru ya. Ị mụrụ na poison ka ị na-enye nwoke ahụ, maka na efu nwoke anyị egbu ya. Ime etu a imere alụ. Ka nkọrọ ofu akụkọ mere na akụkọ ndị ụka ọbịa dịka m na-ekwu, ana m alaiki na-ekusi nkịta ada m ama atụ, maka na a na-eji ihe mmadụ ma wee na-amara ya atụ ihe ọ na-amarọ. O nwere onye a na-akpọ David na Baịbụl. O wee fụ nwunye ọfụ ọtọ nwunye onye agha ya a na-akpọ Uria. O wee sị ndị agha wee jụọ ese nwaanyị a na-ebe bi ebe dị etu a mara mmadụ etu a kere nwunye onye wee sị ya na nwunye onye agha ya. O wee sị were onye agha ya tinye n'ihu ọgụ ga-ewe gbuo ya, etinye n'ihu ọgụ wee gbuo nwoke a. Maka n'ihi na nwoke a nwụrụ ọnwụche n'ọka ọ planụ dị ya ka o wee kpọrọ nwunye ya. E wee sị na nwunye ya Chineke wee wuo iwe too much maka ihe ahụ o mere, wee sị na ofu nwa anwa datụrụ umeanụ mụtara na akwamiko a ha mere na ọya anwụ, a na-agba ya Absalom. O wee mechaa wee bụọ ya ọnụ sị ya na mma agha ama esi na bie wepụ. Ọnya ka ụmụ Izrel na-ata ahụfụ ya ruo taa. Ihe m na-achọ ịkọwara gị bụ o nwere alụ ị ga-eme ya na ya fourth generation ga-atagide ahụfụ ya. Ha na-ejegharị ekpere na-arụgharị ọrụ ezinụlọ, mana ha mara ihe na-eme. Ịghọtara ya? Example kịta, etu a nọ kịta bụrụ onye isi mmụọ, i wee debe ahụ na ị nwere ego maọbụ na imere nke a maọbụ na imere nke a. Ọfụ ụmụ nwaanyị niile nwụrụ nke fụrụ, o wee bụ na nwunye m ka iyi eje dinere ya kwa ya iko. Nwanne ịzọ ego ụkwụ na nsị abụkị ịmarizin, maka na ọ bụ na mmadụ na ụmụ mmụọ mụ na ha so mana everyday ọ na nna aga ọfọ n'isi bido i wee kpọrọ nwaanyị a wee jekwa ya iko. Ihe ọ pụtara na ịkpọrọ masị na ịfụ poison n'ihi enye m. Therefore, the battle line has been drawn. You have made yourself an enemy of me and my deities. They will deal with the person mercilessly. And nke ọzọ bụ na o nwere some deities na-eso ụfọdụ onye, ma ụfọdụ onye ahụ ma onye ahụ mara ịkọmiti ụfọdụ alụ dị etu a, deities a na-apịawa onye ahụ azụ.
anyị nwa ndị na-agba afa miri emi ahụ mgbe ụfọdụ anyị gbanwere ihe dịka agbatị ya n'afa mgbe ụfọdụ nwere ekepụta ndị mana asị ka ekwara arụ ya mere mana mgbe ị gwasiziri ụmụ ihe bụ alụ sị ọ dajụọ so ihe na-ekwu uwu alụ abomination brings dark energy, negative energy around you, and once negative energy surround you, believe in me, the blessing, if you like, do all the other work, and along, that is it, abomination is on your way. It can spoil all the work. Believe in me, it can spoil all the work because one, if negative energy is around you and you have not tackled that one first, it can nullify all the water settlement, all the work you have done, because you are still in darkness. And so anyone that is in a captivity in darkness cannot receive blessing. So for you to receive blessing, or settle that one, for you to cleanse yourself up, because in the when you don't want to watch aka usoro ọgaranya nyo kwezi okwu akwocha aka ọtọ n'ọnụ kpọtụzie chi gị na chi ga-ewe rikọ ọnụ chi ga-ewe sozie gị n'ọchị bụ ụzọ sozie gị mgbe a ga-alụ ọrụ mmiri sozie gị n'ọrụ niile a gara arụ n'ụzọ ka o wee gaziere gị. Gbaa ọsọ n'ihe ọbụla bụ alụ. Esikwana na ndị mmadụ akpọrọ ya alụ. That ndị mmadụ opinion of man does not count. What man thinks does not count. Our forefathers before the arrival of the Okobia enweghị ihe ndị bụ alụ n'ọdịnala Igbo. And those things bụ alụ with the entities of powers that build this Africa and Igbo, that told them iwu, because anyị nweghị iwu ọdịnala before ndị Okobia abịa. Mmadụ adịghị edina nwunye nne ya, ma mmadụ edina nwunye nwoke ibi ya, alụ ka ọ bụ n'ọdịnala Igbo. No matter etu civilizations wee bịa ndị Okobia wee bịa na-ada etuzie ndị mmadụ na-emezi ọpọnọ, ndị mmadụ na-edina ezikọzi ha, nwoke a na-edina nwoke, nwaanyị a na-edina nwaanyị. So ọ bụrụ na arụ dị etu a dị n'ụzọ gị bịa ka anyị arụ gị afa miri emi, ọ gwara na imere ụdị ihe dị etu a, ịgwa anyị ka anyị kpọrọ gị alụ, akpụchara gị alụ, alụziere ọrụ ndị ọzọ wee banụ. Ọbara uru ịnọkọta nnọọ ihe kwesịrị ime, ihe kwesịrị ime emie. Gbaa ọsọ n'ihe ọbụla bụ alụ, na ọ na-ebute negative energy wee titọrịa mmadụ, because o nwere ọ bụrụ na ịdị clean, alụziere ọrụ favor, enwe anchor dị, because na o nwere some blessing. Ọ ya bata ụfọdụ ndị mmadụ wee ezi ego si na o nwere ihe ọma dị n'ụzọ gị, for that ihe ọma 3 months 4 months 6 months orutebeghị aka eme ihe ọ bụ. Mgbe ụfọdụ na enwero the atmosphere, their inner self surrounded with negativity. I mean, with connection with that thing. Those good things that on your way over around you, and with time, only in your nearest neighbor ever found the clean enough to receive that blessing, it will go to that person. If we not see na no one ma gwara gị, ma no one gwa no one ihe ọma dị n'ụzọ gị, mana ihe ọma adịghị eru aka, all because of negative energy ụtụ nọ n'ụzọ gị. Kwuo okwu ka alụ ọrụ ka asa ụtụ, asacha ahụ ụtụ ka ị nwee ike receive onye ahụ blessing, ka ọ ya nwee ngozi ọbụla, ọrụ ngozi ọbụla alụrụ arụsị arụ ọrụ ngozi ahụ ka ọ bịakwute gị. Aka m bụkwa nnukwu onye nchụaja Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ achọta na Facebook. Inwe ajụjụ, send them message na my WhatsApp 0805 7837672. Ugochi tubelu Oraifite. Ya gazienụ. Daalụ.